kwekuo amagba Ezra. e mara anya mgbu ihe ndị mmadụ ji aya na ntigodu ga-gbara m ekwuru maka ihe a na-apụta ebe ekwuru maka ihe a na-apụta ebe gụrụ ihe ji agụ maka mmadụ ji anya afụ ụzọ onwe ihe ọfụ gabụzie mgbe mmadụ afụ ụzọ na-agbagharịcha n'ụwa yes ndọcha mekwara ihe mara anyị mma ọ tọrọ ụtọ ọ braiko ezigbo mmiri onye nwe mmiri ya akwụ onye nwe mmiri ya ama na na-ekwu maka mmiri ya aha m ekwu ya n'ọkụ onye m ego mana ihe dị mma ka na-ekwu onye Igbo nwe ya ọ bụrụ na-afụ na program ị na-afụ na program ị ga-ama na ihe na-aṅụ ebe a bụ eva mana ugbu a bara na nka maka na efe enweghị ego onye m ogwu na onye enwe ego onye ma don't care ihe ka mana mmiri ya bụ braiko mere gịnị na ọ mara mma onye Igbo oge erugo mgbe anyị ga-eji na-ebuli ihe ndị be anyị elu iwe mara onye ọbụla enwe ike n'itibe arụ gbawanye mbọ maka na ifu ka esi buru ihe nwanne gị na-eme elu ị gara ekwe ka ime nke ọma mma emekwa gịnị ebulikwa elu onye eritere ngaba afọ n'ọkụ sheki eni ya ụmụ bọyị mmiri na-agbagozi n'elu ọ bụrụ na asịrị ọ na-awada na mmiri a na-agbago elu praịz bụ onye ebe ego ọ bụrụ na a na-anọ 5 years mmadụ onye na-echukwo mmiri na 4 ga-anọ 4 years nwa bụ ya bụla na-asa abụrụ ụdị oke nwa agba 3 years ọ bụrụ na ya adịghị na mmiri ebe a na-agbata mmiri dị fa nwa bụ ya abịakwa o mee gịnị ọ nọ 3 years because na nke ọzọ ọ nọ ya na hard labor Agora o maro fusa moto asala ma agboro boy. Iche ma agbo agbo ajo sumputa no. Ọma mma. Ọ bụrụ eziokwu. Agbo aka nnya ka ebu. Agbara m ụzọ ole agbago 5. Ụzọ onekwen. Mụ abụ nna agba na-apụta na nyopuo ike agwụrụ abịa. Ọ ga mpekata mụ nwa mbe m ụzọ ọba ewere nwa ya ọwa. Mara ihe ụfọdụ ndị ọga na-emekwa ụmụ boy adọkọ mma. Ka m gwa nke wee eziokwu. Mba pattern boy nke bụ eziokwu na pattern ụdị bọyị usoro ụdị bọyị odibo a na-agbazi kịta abụghị usoro nke mgbe ahụ mmadụ nwere egwu ụmụaka kịta egwu ara atụ ha mana ha na-eme ka osisi ha ofu ihe nna adọrọ obi adọrọ m mma n'ime ya bụ na ndị be anyị mechara bịa hapụzie inwe ihe bụ mmadụ inwe mmadụ achọrọ m ka nwee mmadụ mụ onye a ka nchekwa ndụ onye a ka ndozi ihu ọrụ onye a mgbe Igbo ji wee rapụ ya ka anyị ji wee nwee nsogbu ndị mmadụ na-ekwuzi maka ego ṅaa ntị ọ nọkwa ọdụ ka onwe nke m fụrụ ụbọchị ya nna ha pịkwa otu ihe ọpụpụ ya njikọ gbanya apị pịtakwa ebe a na-ekwu na ewere tie ya ihe ọkụ ya ewere gbo ya ori usezie ya ori ụsọrọ 1.5 million ụwa donno eremekwara emechakwa gbaa ya ụdọ were tọchọcha ya mgbe a na-atọchọchi ya nwata ahụ anatakwa vileji ha wee natakwa na be nna ya ejechekwa be na ejekwa nna ọga ya eweresi oke ngwa ọga ya wee sị ngwa parents ya mara na ya ekwu okwu ya kpọrọkwa nwata ahụ bịakwa Lagos dịka esi dee ya ebe ahụ anọkwana m ebe o mere mana ka m si gote ya eweresi kpọrọkwa ya jee Lagos nwata anyị emechakwa nna ya were kpọrọkwa ya jee Lagos na chigatazie ọzọ bụ na nwa ahụ mere gịnị ụdị akụkọ dị otu a ọ bụrụ na ọ gị bụ nna ma ọ bụ na ọ gị nne ma ọ bụ na ọ gị nwanne ma ọ bụ na ọ gị ibe ikwu ma ọ bụ na ọ gị ibe ibe this boy gwa m ka obi dị gị ma ọ bụ na ọnwa gị ma ọ na ọnwa nne gị gbogodị nke obi ga-adị gị n'ihe a kọrọ kịta maka iyi gịnị 1 million gịnị 500 ugbu a obodo adịgo njikere inye gị 1.5 million ihe nye anyị mmadụ a nakwa ntị ọ bịa n'ụwa isi ibi ụwa selu uwe selu na ihe ịma na onye ọzọ ma nke ka ya ọzọkwa isi ibi n'ụwa ibi n'ụwa ihe ụwa ya aka mkpa maka na onwe nne gị na ha na-azụ ala laịn nwụgoro anwụ mana ịmagbu ha isi ibi ụwa cheta ndị nwụrụ anwụ wee mara ka nke ihe ebi n'ọdịnihu ga-adị ihe ji wee kọwaa ihe akịta bụ ịbịakwa n'obi ndị a nwoke a obi ya bụrụkwa na ome nwa ihe a ka ọ nwụọ ọkwa edikwa wee because ikwuo saịdị ekwuo saịdị a ilebe ihe ụmụ bọyị na-eme igbuo mmadụ mana ndị be anyị ka m chọrọ ka m site n'ime ihe a were gwa unu okwu toro ogologo ya ihe a bụ nnukwu nkụzi nyelu ndị isi ha ga-ebudo nwunye onye jiri kpọrọ nwa bụ ebe mmadụ nwa ahụ kpọrọ bụ nwa gị
gị na nwa anọgo n'ọgbụgba ndụ na irikọ nri na ofu ite ihe ahụ abụrụgo nwa gị ị mara ihe ọ bụla ị ga-anagide nwa gị nagidere ya that boy gị na ka m gwa gị nke bụ eziokwu maka na ihe ahụ ị megidere n'ụdị ụdọ ị gbara nwa ahụ n'ụdị tọshọ ị nyere ndị akpụ obi mmebe na-abụrọ gị na-eme maka na nwere ike ọ bụrụ gị chetakwa na nwa abụkwa nwa kpọrọ m akpọghị ọ bụrụ gị na-eme imekatakwa ichetakwa na nwa nwụnarịkwa gị ọ bụrụkwa nnọọ gị na-eme na nne ọnụ ahụ gị na ya rikpọ na-esiri ofu ite eri ga-eme gị ọnya nwoke esi eme ya mana onye ahụ e kwuru ụgwọ mebe ga na-eme ya ka o were mepụtara gị ego ka nwa ahụ were kwere ihe ọ ga-eme ka o were ememezie ya mee ihe ebe ga-abụ asị mgba na nwere nke ga-eme ya kịta o kwetezie n'ike mana ịma na nwa ahụ adịgo wik ijezi eme ya nke a o kwubie ugbu a o kubiri ọ ga ị nọ na be gị ọ chenjerela gị bedrum nke mbụ bụ na cheta na gị na nwa na nne na nna ya na-adị na mma ha bidoro ịdị mma n'okorobịa lụsịa nwaanyị dịba na mma mụba nwa dịba na mma nwa ha mụtara amụta ebe mebi ọdị na mma ha maka ihi gịnị ego maka ihi ego n'ezie ọnọdụ itiri onwe gị ugbu a maka ihi ego ihe anyị na-ekwu ihe o ji wee dị oke mkpa na ije kọwa ụbọchị nke tata ka ị wee mụta nke abụ nke mbụ bụ ka ị wee marụ na ihe ọ bụla ime nwụrụ nwa mmadụ imeri ya nwa gị imehiele ihe ejikwa agbabọ ya bụ maka mmekọrịta na mbawanye n'ụdị amamihe Chukwu nyere ndị Igbo ha ji wee kpakọ onwe ha ọnụ ka ha wee gaa n'iru wee nwee ike mee ụwa ha ọ na ọ bụrụ ihe ọ bụ enwe na-abụ onye fụrụ ụzọ bịa o jekwa kpọpụta ụmụnne ya ndị ọzọ ka isorokwa nwe ebe gịnị wee fụ mana ebe a ka o si abịa mmadụ je kpọpụta nwanne ya ka nwanne ya soro ofu nwanne ya bezie ọ na-erizi ego nwanne ya ahụ kpatara n'ebe a na-alị ya n'iyi ọ ya na-abịa iwe maka na onye agha gburu nwa bọyị ọ bụrụ obi ya ka o gbuo o iwe ma na-enyefee n'ihe ndị obi a jụrụ ajụ n'aka ha ewere ụdọ dogbuo ya nwatakịrị ọ nwụọ na esemokwu adịgo n'etiti ezinụlọ ahụ ụwata ụwa niile o nwere mgbe ha ga-adịkwa na mma ọzọ and gị nwa bụ onye ibu na ụmụ gị ahụ ọjọọ na ikwuru maka ego gbuo mmadụ maka na maka ego ka e kwuru mee gịnị gbuo ya ị gaa n'ebe a na-atụnye ndị mmadụ na mkpọrọ ịba n'ebe a na-atụnye ndị mmadụ na mkpọrọ ịbata n'ime ebe a ịjụọ imirikiti nọ na mkpọrọ gwa ha ha gosi gị ebe a na-egosi ndị nke gburu mmadụ ijebere jụọ ndị ahụ n'ebe a kedu ihe mere gị jiri bịa ebe a ọ sị gị ma brọda ihe enwekwa isi o ọkwa o ji bụrụ gara mmadụ ada na ọnwụọ hapụ ife ọzọ akọba ife ọzọ ama ma ị ghọtara ya thank you very well sense ịfụna ihe a bịara mee ya ọ daba na ọnwụnwa o mere ọ nwere mgbe o jiri bụrụ n'obi na ihe a eme onye ihe a nọ eme gịnị ya bụ a na-ekwukwa okwu ihe nwatakịrị merụ sikwuwekwa okwu n'ọkwa ha ncha niile bụ ọnwụnwa a mana onye ọnwụnwa a bụrụ ụzọ wee je nwa bụ nwatakịrị a ọ bụkwutezie ka ọ bịa nwa ọ ga-ewee werezie iwe oke suo ụlọ ọkụ ya bụ atụghị ụlọ eje ebe onye na-afụ kwabara ọkụ ịfụ na ha abụọ akpọsarazie na nwatakịrị ahụ na bụ onye emegbuziri emegbu maka na ewepụrụ ndụ ya ugbu a obodo atụtago 1.5 million na ọgụ bịa were 1.5 million go mezie gịnị kpọọ ya onye ahụ kpọọ ya anyị ndụ n'ome anyị ekwu ụzọ na-abụ onye o kwuru nwa ọbụ maka ego a amụchakwa m ụfọdụ ụmụ bụ imeghere mechakwa chi ga-aga ya ọga ha maka ọga ha nabatakwafa aka na-ebikwa maka ụwa ka anọ na ọ bụrụ na nwa gị ma nwanne gị na ị ga-ajụ ya ajụ ọ bụrụ na ya anagide nwa gị ma ọkpa agwa dị anya nagide na enwe onye ọzọ n'ọkwa otu isiri mụ ya ka onye ọzọ si wee mụọ ya ka a pụzie na nke ike agbụ a kama ya bịa n'obodo na ọka mma na-akparatala nwa ahụ ịkparata nwa ahụ onwe ya ga-eji gba gị ibe kama ewere ala obi ya were agba gị ibe ị na-erere ka ọ mara na ọya jiri aka tụfuo gịnị ala obi ya ma gị kpọlata ya na ndụ ihe a na-ekwu bụ kpọlata ya na ndụ si agbazi n'ụdọ si akwụzi n'ụdọ si etizi na ndị nwa bụ onye na-ezu eji etigu nke ahụ ga ọ bụ ntiri a na-ewu gị onye ohi
a na-ewu ije gbana ego ọga gị ịgba ebe ahụ na-akụ zụlata aka na onwe onye a na-emebi nke obi aṅụrị akpa ya ya bụ ihe ka ị na-emebiri ọga gị ị na-adọchigo ọga gị azụ ọ bụrụ otu aka ọga gị si ọmụma nga n'iru ị na-asụ ya akwụ na-eripụ ego ka ị bụ ọga iwu n'ebe bi ọga ontelibụrụ ọga ị gaghị abụnata ọga ma ọ bụrụ na ị bụrụ ọga maka niile anyị na-eri enjoyment ya dịrị ya ihe ọbụla mmadụ na-eri na-achịcha anya n'azụ ihe ahụ adịghị enye joy o nwere uru na-adị ya anyị mechara mgbe anyị fichara ụmụaka ịghọtago mgbe anyị bịakwa mgbe a na-akụziri mmadụ akụzi onwe onye nwụchatara ije echichara ya nwa obere onye ọbụla ichitere ma ndị etere aja ma ndị itipụ ọsọ ya makwara ihe a na-akọ ịnụ ha anaghị ara ka ngwere gbọrọ ọsọ n'osi ịgbafuo saa abụ m eze anụrụ nwa ahụrụ mmadụ n'oke ọhịa ụmụ ọwụ ya arụmanụ ọ sị gị na mụ abụ onye ihe ala abụ m onye arụ ala abụ m onye ihe amasara mbụ onye ihe ala mana ịmago na anyị na-ekwu okwu anyị kwesịrị na-achị ọchị ihe anyị ji wee nọ ọgbakọ abụ ka unu wee fụ ihe nwere ike imenwu n'ụwa efuru ihe anụwa bụ mmadụ ịdaba n'ọnwụnwa nwa mpempe ihe na-eme ya mmadụ adabago n'ọnwụnwa kpam leta ụtụrụ onye a na uwe m n'ime ya onye a na-eti kpatụrụ ji abụọ mesịa mmadụ anwụọ ịnọkọtakịrịsị onye anyị fụrụ nyaa hei onye anyị fụrụ nyaa otu enyi anyị nwoke a na-akpọ anyị ego okwu otu a ka anyị si wee nọrụ na mmiri oke mgbe jikwere a na-efi na mmiri eze ọmọgọ ojide okechaa obodo gbuo onye ha ji dị ebube ịmana nke obodo ahụ agwụkwala o obodo oke mmadụ dị ka anyị ego obodo ji biri yutu jiri biri ọkwa na ọ batara akpa nne ya efukwa ihe a na-agwa gị ihe ndaba ugbu a ụfọdụ so na-enyere ya poizin mana ichefuzie na litụrụ ọya mmadụ nwere ike ịbụ na onye ahụ na ihe oge na stres n'ụbọchị a mara akarị ọ bụrụ ọhịa dị ka 45 minutes onye a stres ya na 50 minutes and above ọkwa ifụ na onye ahụ adịgo entitled to die ịgbakọ ya efu ya o nwere onye bụ na o nwere taịm o ji aṅụ ọgwụ ya na 2 o'clock na ọ ji aṅụrịrị ọgwụ ọ ji aṅụ ọgwụ ahụ by 2 ọkụọ 2:30 ọ na-ere na denja ọchara ọ bụrụ ga na-awụ n'ala wụọ n'ala ka o si awụ ajụ ahụ mkpụrụ ọgwụ asụ na ọ ṅụrụ ka ọ maka ihe na-arụ ọ dịghị mma ịma na o nwere ndị arụ adịrọ mma isoro onye ọbụla na moto nwaanyị na ọpụ ka ahụ dị ụfọdụ n'ime ṅa ntị imirikiti bụ gonoria imirikiti bụ so ụmụ nje asị ụmụ kirikiri ọya oke nwa ha na ụmụ ga-adị onye ọbụla ijere moto ya mgbe ọbụla iru ebe ahụ efu ya mpiklos onye ọbụla ijere moto ya mgbe ọbụla na-afa mpiklos ụmụ ampiklos siprosi ụmụ ọgwụ bisham ampiklos siprosi ụmụ ya osulozasine ụmụ ya agasị agometin ogbu ọ na-afụ ya ọ na-aṅụ ya is a suspect onye anọ n'okpuru ama mma nke a mana ihe a na-achọkwa ikwu ọbụ ihe a ji kpọta anyị ego ọbụ na nke a bụ ndụ anyị fụkwara anya anyị akụkpọrịa na Jenụwarị anyị na Jenụwarị a akọ akụkọ anyị chọọ ma ọbụ egwuregwu mmadụ dị ka m nwere obi aṅụrị gbatara ebe ahụ agbatagide nruo gwa anyị n'ọkụ gwa ndị mmadụ na obiligo maka na ị bịara ebe obodo na-enwe aṅụrị na-agwa gị na nwanne ha nwụrụ anwụ ebiliela ọ bụghị ihe ekwu na obiliro ị ga na-ekwu na obiligo bikọs ọ gụgburu nke obilie n'ihi na mụ na ya mekọrịtara ihe mmekọrịta ya mụ na ya ahụ erozi n'isi ọbịa ndụ ahụ abịa bee ugbu a ka ezigbo mkparị ga-eji kwurozie maka zie ego wee jezie chọzie ka ndụ ahụ bee nwanne ma na ọda ebe omenwa bụ onye ga-akwa ịkwara ka o jee were ego oge eribe mana onye ọga chọrọ igbu nwa bọyị maka na o riri ego iriri nke ọga gị chekikwa o mewụrụ ụgwọ ka a na-akwụghachi gị ife na-agba ụdọ ana m echekwana n'ụlọ ụgwọ ka ya kwụzi erejezie gba ụdọ erezi oge ebe a na-agbapụ obodo ka anyị ka ego okwu onye ya n'isi were kesi da bọyị gokwasị ya n'isi otu ọrụ na ọ pụtara na ebe ọ na-azụ anyị mara ya na nke daga iri gbada jụọ ha gosi gị daga egburu nwa bọyị ife ọ na onye echenji n'obodo ihe ga-eme mmadụ adịrọkwa obugharị ozugbo chenji line ha na nke daga egburu nwa bọyị na
In my line, that guy, Buru, what am I for you? Don't Yeah. Okay, line if you need you when you work trademark. In my boy, and I got one for you, and Papa, that dear, bro, for you. What boy, I want. I don't know. I'm not lying life. I'm a come boy. I said, I can't have a ball. Hey, I didn't know Guy, now I'm not you. Go for I go to one can ball pass like that. We got to go. We got to go. Man, we're not putting me up for the Lord, not putting me actually in the pan on the camera. Man, they will you as I call out. Only one man end up on a because on the camera, and on the camera, sap on them. Because when you or maybe let me here. So when you woman, I can have you and call a guy to among auntie. Only at your guys sending me a cousin in the mother. Came on, when for you walk on a chere, you may be benefiting here, and you run and borrow, and you walk through Borok and you walk with them. You walk on a tomb or anyhow. I walk a go jam mother, your motor, the meg overtake or jam or just should be here, a bob no feel no break or Megan Guinea Mabaka or Bobazi frozen a trail and cause another Madame Money me on up. Why? What now? And they can't ask Quani and Bar. Money and not going to everybody. Okay, Chorebatalina, a man, but every day, more than the Mukutua. Also, my boom, Macadam, a quick amount of bandy. On your run, I'm suspect. Makamoto move room. I will that good. So I might secure your camera face like beer. Then I had two San Paulo guys. So, yeah, then I had two San Paulo. I'm going to go around. I baby. So, I don't know on your boyaga. Mana Moses, I won't want no drama. Oh, no, no, Fupa. No, okay. In him, Bredo Boruzo, Bracarizia. Nki Bazua. Oh, no, quite your guy walk for Denna or for Denna. What I can't toru in your motor toru. Can I have Shaze Ubutrego, Macano to know go and give you no idea. You're not Ebutia on a tomba. Morobon is Yana of Asia Beka. If we equal baby in Sako, Yaka will go Wajai. Monoya Brian Barb, your roll of Mamma, Iguana. In way, guy, Butego, Gego, what's your issue? Oh, what do you go when you get Butego, what's your age? Oh, what do you came on? Wow, they give when you did 21 years again. When we make it, you have 21 years. You can make it 21 years. Would you give 25 years? Oh, Bello saw me when I'm ala. You want to do when you imagine a Esocom. You don't want you. Mamma, you could go Kagawa, the Quake King Auntie. Macana, Oyabru Haika, or Brico Mona Brunco, and highest advice in his room. Okwabena bia na gbani na jego ebo no ya bido ga anya gite million ezu anya kwa onye nke 6 million onye kwa onye 4 million bo se aje ni igwe obodo were nnukwu mere igwe bu ya moto igwe ana agba no je ro police ochombon je na arụ ndị ụka ụlọ agota Nwachukwu ọ na arụ ụlọ nwa arụ si emenye ego obodo ibezi na eweta advice ị na-enye advice ịma ihe ịdị ahụ ole iwu n'aka ya n'ebe ego dị Urigo bakoro ya. Mo mano no nwere ihe karịa wee malụ maka na ọnwụgo ndị renu chapụrụ otu amechakwa mee gịnị. Even that is if factory adọrọ mmasị ama mfa dey plenty. Ka iwetu onye aka na ibugo ụmụ anyị elu ọkachasị ihe gbasalụ moto ihe a na-anya ụrụ nga ntị nke ọmụ n'afọ na ọ dị okwu nna agbagasị ụnụ nọsị na nyọgịrị amaghị m ụzọ okwu n'one m kwugoro n'ebe a ngwunu ya gbasara nka ngwunu ya gbasara nka ngwunu ya gbasara nka ngwunu ya gbasara nka ka anyị kọwasịara ndị mmadụ ụmụ ihe bụ obere ihe na-emebi ihe mana ya kpọọ ihe mana ọ ya ji ndị mmadụ n'ọrụ ya bụ nke anyị na-aya kịta nwa ahụ erube 13 years mana ọ nyabana motorcycle nyaba moto kekwana brain onwe ịma ihe bụ ịgba right and left mana ọ bụ moto and moto ahụ ọ bụ abụrụ ihe a na-akwa aka ka asụ na strength ya ka ọ ga-akwa na ọma mmeri arụ nọ na moto ahụ na-akwa ma onye buru ibu ma onye pere mpe ị na-enye ọkụ na-eme gịnị ọ pụta obiri ya tụrịrị ndị na-agara onwe ha ebutezi ike Mercedes ya nke na-ewu nke ikpeazụ a eburu ike Mercedes atụ ha n'ala waa iri abụọ ha nwe ya maka na ha jere igo Mercedes agwa ha na ọ na-ada
Agwa na meseri kwuru na aga nwe ike dada. Igwe ha by 12 o'clock. Na ọbara road a. Ha. One na one way family. Ị na-ajụ gba na agbara ezi ya. Ifu speed ụmụaka na-agba na ọ na-ada ada. Chukwu biko ya adakwana. Ya adakwara bịa. Mana ka o si eme nke ugbu a. Ka esi jide ya n'aka o si eme nke ugbu a. Ka esi jide ya n'aka o si eme nke ugbu a adọtụkwa mma. Ọ ndụ na-apụ. Ọ ndụ na-apụ. Ezinụlọ ka ihe na-apụnarị ihe a. Ọ nwere onye mụrụ nwa agụọ ya ka ọ bụ na nwa ya ga-anwụnarị ya. O mere onye chọrọ ka ọ mụọ nwa mechaa nwa ha agha ya ahịa. O nwere onye chọrọ mụọ nwa ka nwa ha ghara inye ihe ka o lie. Ifere ndị a na-agwa gị bịakwara nwa obi nne maka na mana imirikite a ji rụsụ ụlọ nne ha ụlọ nga dị iche iche. Ọkwa efuru ya ụfọdụ jekwa were ego ha na-arụkwu ya ka ụlọ maka na ọ nwere ya ka ụlọ. Ụmụ agbọghọ bịa na-afụ ha n'anya na-erufuo ha ụlọ ha were na-eme rufin n'otele nwaanyị ha nche niile bụrụ ọ na-atraị ọ bụrụ nke Ezoloma o were na-eji arufu ọ gakwa saịdị ya. Onye na-atụdị paasị a niile. Nọkwa m nsọ mkpa gosi oke nwa ewere na-eme rufin gbara rufin nke ọ bụ ka mmiri mbara ịma na maka nri gị akọrọ n'ụlọ ya abụkwa nke ịmụrụ ya na-ekwu ugbu ike ebutere eji enwe asidenti. Biko ike mbute a ga-ebute asidenti ka anyị na-arụ Chukwu Chineke wepụrụ anyị ya ike Mercedes. Ọ bụrụ na amanya Mercedes Igbo ka asụ Igbo ebe onye Igbo nọ onye Igbo anụ Igbo mụnwa Mercedes gụ Igbo nsoro bụ ike mbute a na-ebute asident bụ ike Mercedes ahụ bụ asident a bikọs ya ji gbakọ ya bụ maka na ọhịa mana aba ha n'isi. Ọ bụrụ na ndị na-agba ya riri nne ndị ụbụrụ ha dị mma buru ibu mụnwazi nwekwuru vision eso m ọ dị agụ m maka ya bịa n'akụkụ nke ikpeazụ ọ na-agụ m 450 ya ya bụ ihe ọ na-agụ m na so mụnwazi soro iso were bute dati nyanwa bụ Mercedes Benz mana ike mbute nke asident a bụ ihe m kwuru na nwa onye na-agba Mercedes a ga-ebutekwa ike mbute asident ya ọzọ. Ka Chukwu okike abịa ma ka ị bịa gbuoro anyị mmụọ asidenti a na-anasịrị anyị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anyị. Okwu eziokwu amachakwa nna ọ bụ mụ ji ekpe ọ bụkwa mụ na-ekwu ọkwa Chukwu na-ekwu mana nke bụ eziokwu bụ na ụmụ anyị a na-agba ajọ rọf n'ihe dị iche iche. Ha na-agba ajọ rọf n'ebe ha na-akpa ego a ha na-agba ajọ rọf n'okporo ụzọ ha na-agba ha na-agba ajọ rọf n'ọnụ okwu ha na-agba ajọ rọf n'omume maka na ịmụ ọnwa fụ na nwa gị agbaba na ajọ rọf eyi ama na ọ na-agba ajọ rọf. Ọ nkwara ike ụfọdụ agụtaghị ya mana ha were uche tinye ya ịfụ na ha na-agba ajọ rọf ka akpatuo anya anyị ka e were uche lụọ anyị. Onye gụrụ property na-erube 2 weeks or 3 weeks ogo ọsọkwa ka ere ya ozugbo ahụ dị onye ahụ orezi ya bilo ego ụlọ ahụ ore ya akwụ na ogora 5 million ore ya 2 million iji 2 mi nye 2 mi were onwere ọ ya apụtakwa owere ọzọ ọ ya apụtakwa moto ahụ mụ na ogoro what about 8 million ore ya 3 million. O nwere language ha na-eyuzu ya ife onye gboli ya mkpa onye ọbụla kwago that statement ya onye ha na ife onye gboli ya ezi mmadụ ahụ ekwa m 10 million bidogoro from 700,000 na-ekwego ọnụ because ịnụrụ ya ịnụ ihe okwu a very big point. Ihe onye gbori ya mkpa mgbe e mere gịnị ifu na onye ahụ na onwerozi ọshọn onwerozi ihe ọzọ ya emenwu abụghị na ole ya mana ihe anyị ji ekwu ya bụrụkwa maka onye nwụrụ mkpa ọ bụkwa maka onye nwụrụ mkpa ịmara mkpa ahụ onye ndaba ma onye nwụrụ mkpa amara mkpa for sure na ekwesịrị ka egbuo ya n'ụdị ya nọtụ na m ugoro ihe taata uri echi nsị gị jekwa m ego ya. Ihe a na-ekwu okwu a bụ ihe mbibi na-abịakwute Igbo ihe mbibi abịakwutezikwara Igbo were mezi ụmụaka be anyị ṅaa ntị ụmụaka be anyị ha dị ejezi ọrụ ha dị amụzi ọrụ aka ụfọdụ ahụ ekweta edokwuzi mesin omeneme na imirikite ihe ụfọdụ adị eme eriri nne
ama m na-aghọta ya now ọ bụrụ na ị chọọ ka ị mata ihe a na-agba gị ị ma na ị ga-agbaga na ihe dị ka na ị chọrọ ka ikpo 1 trip aja i were kpoo dị 1 trip aja ịchọgharịba ụmụazị be anyị ebe ha nọ ka ha bịa kposara gị aja na street ụmụaka be anyị akparasịa n'ime busie fonu busie laptọpụ a na-achụ ego mbute di ya ije kpozie onye mgbago ebe ni ọbịa were ọnụ o ji eri edese gị 3000 onye ọbụla ị na-asụrụ oyibo ebe ahụ gbasara gị 3000 ahụ ọ gwara gị 3000 a ga-eji kposara gị 1 trip aja out of experience ka m na-agwa gị nekwana ndị mgbago a mechakwara bido mewekwara igbo gaị ndị igbo anyị gatara aka ndị mgbago a mechakwara mewekwara igbo gaị ebe gwa ya 3000 ahụ ọ pụọ resef nwanne ya gwa ya ka agba gị 4000 n'ihe emere ụkwa na ego eme ọzọkwa gị ọ ga 4000 dịmọ n'ala dịmọ na-etiri gị ego ọ bụrụ oge ihe ahụ dị gị mkpa o nwere ozi ọzọ ihe ị ga-eme bụ gịnị mgba bịa kọ nke ọ na-anụ oge ozugbo ikwu efi ya ka mgbe ya na-eme ọ mecha ya ọ nara gị 4000 mana mmadụ ka bụ sọntin na-apị ọ babekwa na ntị anyị tụfukwara imirikiti ihe ga-enyekwa anyị nsogbu bidokwara inye anyị nsogbu ịmakwa ihe nke mbụ bidoro ibu ebu ụzọ jiri anyị nsogbu a na anyị wezi nọ na ya ma asụ Igbo mana omee mgbe iji agba mbọ ka nwa gị sụba Igbo asị onye felugoro out nọ ị marọzi anyị ya kedu mgbe ị na-agba ka nwa gị sụba Igbo ọ ya bụ ya anyị na-ajụ gị nwa gị ọ na-asụkwa Igbo o nwere ndị amarọzi Igbo ọ bụrụ na ọnwa ha amụ Igbo maka na o nwere ndị nọ na Lagos gba na Lagos natụtụ ụmụ ha vileji ebe a ụmụ ha nata na vileji ebe a too ndị nke ya na ya na Lagos nata ebe ha na ndị adị emekọrịtazi ka ofu asụsụ abụzi ofu ihe onye nke anọ n'Igbo abụrụzie nke ọnwa enwe na nwatakịrị be anyị kwesịrị ka o buru ụzọ wee mara Igbo bifo o jee mara oyibo ihe Igbo tụfuru ga-ebu anyị aka ka m na-agwa gị ọgụ abịakwutekwa anyị n'ala Igbo o nweghịzi onye nwe ihe ọ ga-eme ndị be anyị alakpụsi ụra ụna ntịkọrọ ụna anụrụ ya unu echefukọ na nwere mgbe a na-enwe nche n'obodo akụ ekwe onye ọbụla pụta nche ụna ama na ya ndị mgbe gboo na-eme na ihe a dị oke mkpa ya hụ na amarọ ya ka anyị ga-alachi ga ama ekwe onye ọbụla pụta iro chekwa onwe ya anyị agbakwa nkịtị nke aha na-eru n'ala Igbo ana m agụsịrị ọnụ ihe na-eru n'ala Igbo anyị atụfugo ka esi eri nri ndị Igbo ihe ndị mmadụ na-emezi kịta bụ spices noodles ngwongwo na ngwongwo ọtọ ha ụtọ n'ọnụ ọ nwere nke a na-anyụsa n'elu azụ anyị mabeghị anyị yara na nke ahụ azụ barbecue azụ ndụ abịa nyụọ ya n'elu zaa ụmụ nwa ọyịsa na-ekọrọ akọra oke nwa na ala ikiri igo ya ndị mmadụ ebe a nke ahụ kwasịra pụrụ gị nke ahụ ọgwụ ya ị na-ala nke ncha mba ọ bụrụ na ịchọ ikwu egwu na program ọzọ bụrụ nke a ọgwụ ya ọ sịrị nke ahụ na ọha nwa bụ ndị barbecue dị ụmụara alaike anụ alaike adụ ahụrụ ahụ mana ofu ihe na-agwa ndị mmadụ bụ si ikwe na anya na nke a efuru erimeri Igbo anyị wepụrụ aka ga-ebu anyị aka gịnị ka ọ ga-eji ebu anyị aka anyị adarụzi ugbo ndị Igbo na-anyị n'ugbo anyị mana nwere ihe na-eme n'ime ọhịa mana a na-eji etigi nọ na-awụ ibe n'itibe aka ọ na-awụ ibe ma nkwụsịrị ịma ntizi a ga na-anwa ya ka o ji ede mkpa ka anyị kee nche ka anyị were aka anyị chekwa onwe anyị ihe anyị nwere usoro anyị n'ala Igbo ana Igbo bụ obodo Chukwu mere ngozi were ndị nwere ego tii ya wepụta ego gị tii n'ala Igbo mezienị ka anyị natabazịa na iri na Igbo adị mma ka anyị batazịa ngịnwa bụ ndị a na-abakwute n'ala Igbo ngịnwa bụ ndị anyị na-akpọ batabani na atabani ọ natabani bụ mmụ ị ga-eji ya eji wee bata gburu isi ọkụ ya ị na-atabani ndị Igbo natabani mana isi otu a jide mma gị n'azụ ọ na-achụ gị kemgbe niile si anyị nataba aka gị afere azụ ga na-efetakwana ihu isi anyị natawago na atabani maka iwefere mma wefere aka n'azụ ọ na-afụ aka gị ahụ ma ihe dị gị n'aka mana esi abịa nataba na ntị ka m gwa gị ọ n'ụwa ka ihe niile ga-ebi ọkwọ nata kịta warawara ana n'akụkụ ebe ahụ ọ ga-arị ụlọ ọ gwa gị gba n'ihu ube gị nye ebe oge isi na-abanye egwu ya na ogenye gị 10 million ọ ya ka ị na-akpọrọ ya ma obere ala ahụ ị ga-asị ahụ si ebe aba ebe gị nna ahụ mee ya n'ọnwa nwanne gị
mana ugbu a imeri ya ihe gwara eweta 10 million na o je ụtọkwa 10 million n'ụzọ ahịa aga ebe ahụ onye a ka ị natara ego ya ị bịafụ na n'onye atala o ji abụ ọ dị ka mmadụ hụrụ ahụrụ ịmana ịbịa na ọzọ ihe mbibi ọzọ bịakwutekwere Igbo bụ anaghị ahụrụ ahụrụ a were uche gị kpakọcha ya ngwa agha ọnụ efu anaghị ahụrụ ahụrụ o mebere ya pụọ na akụrụngwa dị iche iche akụrụngwa dị ihe dị iche iche Igbo ji wee biri na ihe dị iche iche Igbo ma eme mgbe mbụ onye Igbo na-akpa ego ikpe ego Igbo na-akpa bụ ihe dị Igbo adị n'ọbara ọkwa ya na-aghọta inwe ego bụ ya nke ahụ nke Chukwu jiri egozi ndị Igbo ya bụ nke ha na-eme onye egoro ere mara ha ahụ Igbo were ya kpaa nnukwu ego were ya zụọ onwe ha were ya nyere onwe ha aka kpatara na mgbe a lụsịrị ọgụ emechara ịgbata n'ala Igbo a obere ego ahụ ha tụrụ Igbo n'aka mgbe a lụchara ọgụ ya ka Igbo ji wee otu a mana lee ihe kọrọ anyị ebe adịghị n'otu Igbo wee bịa dịba n'otu nwanne aya chia ụwa niile eruru ụwa niile aya chi ụwa niile maka na o mere obodo nwere ego Igbo anọrọ ebe ahụ eme ihe ego o nwere obodo nwere ego ị ga-agafe onye Igbo nwere nnukwu afa n'ebe a gịnị kpataziri anyị ji wee bịa laa azụ n'ihe anyị na ntị ebe ị na-afụ nkịta bụ na NTI obi eziokwu a na ntị ka m gwa gị ihe ị ga-amụta n'ebe a ihe ị ga-amụta n'ebe a bụ na anyị ga-ebido igosi ndị Igbo niile ihe niile Igbo na-enwe iji maa atụ mmiri nke a ka anyị na-aṅụkarịsị anyị ṅụbara onwe anyị ọ na nnọkọta wee sị na ọ na-amakwa mma ka anyị kwuo maka ya bụ mmiri akwa ego na ọnwụrụ ụgwọ akwụ onye nwe mmiri ya kịta bụ onye Ebonyi steeti onye Ọhafịa agba enyi m nwoke Braiko mana ị ṅụọ ya bụ mmiri ịfụ na onye Igbo lụrụ mmiri ya ka onye ọcha mee gịnị ṅụọ ya ịmara nke ahụ gị nwa bụ onye Igbo na-eme wetara anyị ebe a ma gị mee ya mesie ya ike na-eti ikwe n'aghụghọ ma ọ bụ ka ọ bụrụ ka erie ka e wee lijuo afọ ọ bụrụ onye a wetara anyị mmiri ya bụrụ ike wetara anyị ebe a mana anyị na-aṅụ ya na program ọ bụla anyị na ị ga-afụ ya kpatara anyị ekwubezie maka ya ọ bụrụ nke ị na-alụ ka standard ị na-alụ ya ka a gwara gị rụọ standard gbagotere na-esi rụọ like that ị ghọtara ebe m na-eje ihe na-achọ ịkọwa maka mkpalite ihe Igbo ga-eme onwe ha ịmara ị ga-anụ nkata dị iche iche n'ebe a okwu anyị ya bụrụ so ofu okwu anyị ekwuo na kwurukwuru ruo na nke anyị ego nwụrụ anwụ gafekwa ya kwuo na ọkụ ụwa na-adị highlightịkwa pepụl ka mmadụ gara ije buru mmadụ ibi ihe n'obi ịmara nwaanyị ọbụla nwa ya nwụrụ na-ebekwa ihe na ihe ọfụnaghịkwa na akwakwa ọbụna mmadụ onye nke dogodo obi anwụ narịbere gị mbụ ịma nghọtasị ya anyị ejigo kọwaa nka mana ebe anyị gbadatara kịta nwere ihe m na-achọ ka m kọwara gị na nke a ugbu a na ntị ihe niile anyị nwere zuru anyị ebe a nsogbu anyị na-enwe ebe ụmụ ọgbara ọhụrụ a na-amụrụ anyị ifuru ụmụ ọgbara ọhụrụ a na-amụrụ anyị so na problem anyị enwe nke ikpeazụ anaghị enwebeghị enwebe ọ gaghị ntị iruo 40 years ị need gị na hand over things maka 40 arụzi obere arọ ọhụrụ obodo ekego nsị iruo 40 ikwesịghị na ama how to handle yourself iruo 50 ama ngwazi gị agwa na 55 ịmabe ka ọ ya dị 55 gị nwere ike ndị alaba bụ ihe na-anọ n'udo ogologo ndụ ha 55 anyị ka na-akụ 60 anyị ka na-akụ 65 anyị ka na-akụ mana ihe anyị na-achọ ihe mmụta dị ebe a bụ ka ị wee na-ama na ụbọchị emego gịnị so anyị bụ ndị Igbo nwere ihe dị iche iche anyị ga-eji wee baala onwe anyị n'ebe a ịfọrọ NTI ya ka anyị gwa gị anyị ga-akụziri gị anyị ga na-akụziri ụmụ gị Igbo ebe a ị ma na-akwụ ụgwọ oke na ọrụ gị ebe ehie nwere nkụzi Igbo bịa ka akụziri ha Igbo ịkpọrọ ya alaba n'ebe a anyị ga na-akụzi gị ka esi apa mmanụ mana gị mi granọt oil gị mi red oil ya mara ka esi prepare ya ị ga-amụta ya ebe a Peter madam ogiri ahụ bụ ezigbo ogiri ọ na-abụ ezigbo ogiri ịma anya ya ịma ka esi prepare ya ịkwanye mbọ maka ịnụ na-eji ogiri esi ofe onugbo ha izie
Madam Anuwa ogiri afọ ọbụkwa ezigbo ogiri Anambra. Ọ bụkwa ezigbo ogiri Anambra gị. Mana ịma ihe eji eme ogiri. Anyị akụziri gị ebe a. Ụfọdụ na-anọ ebe a na-eme Alas, give me ụkwa ya. Ụkwa ya. Anyị ga-anọ ebe a kụziere gị ụkwa ya. Ka esi prepare ya. Ihe ị ga-amụtacha ma ọ bụrụ na ị chọrọ ịmụ. Ama m ịghọta. Ụkwa ya. Because ọ nọ ebe a bụ onye ahụ. Excuse me, ụkwa. Onye ahụ atị ya ụkwa ọ nọ ebe a. Ya ụkwa ya. Ike ibere ihe ụkwa. Ịgbara ịma ya prepare ụkwa. Gaa ntị. Anyị ga-anọ ebe a kụziere gị ihe dị iche iche. Anyị ga-anọ ebe a kwụọ imirikiti ukwu osisi dị iche iche nke ọ bụla oge ya ruru akọwara gị ihe Igbo mere ọ na-alụ. Mana ịbịa ebe a na ị ga-amụta ihe. O nwere ihe ị ga-amụta mụtagoro ka esi esi nri Igbo. Onye Igbo a na-eji maka esi nri. Onye Igbo amaghị a na-akpọ spices. Onye Igbo amaghị ya tọgara aga ihe onye Igbo maọbụ ewuru ogiri osie nri. Iwuru ogiri na-eri ogiri mgbe niile ọ na-eme anya gị ọ na-adị very clear, ọ dị very good, ọ dị medicinal. Anyị rapụrụ medicinal things anyị na-erigbu ebe a. Anyị ejeberezi aka anyị na-erizi nke ahụ ndị ọcha na-eri mana ha na-amarịrị. Coronavirus ji awa ọbịa ọsụọ ha akwa ọbịba anyị ebe a. Ọ na-egburuga anụmanụ maka ọnwụ si egbu. Anyị na-abụghị kọstọma. Ọ bego raki akwa anyị. Onye ga-asụ ọfụna egbugoro malaria ozugbo. Ọ malaria. Ọsọ na onye ana ndị otu symptom anyị nọ n'ebe a na-aba uru ka anyị jekwa batụ. Ka anyị chọọ ndị dị free. Ejekwara ebe makana ịmana ọ na-abụ ọ gaje na họteelụ wee ruo ebe ahụ fụkwa nwa bụ ya na họteelụ ha na-abụ eburucha nwa. Ama m ịghọta. So keesi ya nwere ka esi etriti ya na ya. Keesi ya nwere ọ gaje bata nwa bụ ya bata onye gaji bi aba mba. Ọ gara aba Davis ya ma na-asị ọ ga efu mana ebe ka isi ọga ngwara nso ka gị kọwara madam ka ahụ na ike unu jekwa madam ebe unu isi ọ ga-ewere aka ya na-asị ihe ọ bụla na-eme uche gị ya dị ya ị na-apịa kịta ndị akwa ndị karịrị polisi nọ n'ụlọ ndị seku batara m nwa atọ gị mkpọrọ ịma mpụta nwanne m agwa m nwa na-atụ mkpọrọ atụ onye ọ ga-adị mma hapụ ofu ụwa nke a Chukwu kere m bụrụ nwoke m emechacha ka nwoke a si eme ihe niile nwoke na-eme m emekocha ya ka nwoke si eme ya bụ ana m ekene unu wee kene ndị ikwu na ibe ndị nọrịrị anyị kedekwa oke nwa from Igbo Gist bụ nke mụ na ya na-abụ ọrụ na otu ọsị ka ya bịa n'obi ka anyị nọrọ ya n'obi kwara agụ ara akwa nna ihe anyị na-ekwu n'isi mmadụ niile bụ onye Igbo ekene dịrị Chukwu n'ihi na Chukwu abịaghị ịza anyị ekpere n'ala Igbo ihe na-arịọ onye ọbụla nwụrụ onye ọgaranya ya na ya nwere esemokwu gaa na edozie esemokwu ahụ ihe nji gbojere onye ọgaranya ọ bụrụ na gị na ogbenye ama ndozi mana anụ m n'Igbo si n'akụ na-edozi obi ụfọdụ okwu a na-ese ese ihe na-ebute imirikiti okwu a na-ese na famịlị na-abụ ego ndị akara enwe ndị enwe ndị nke enwe na-emere anyị gaa a na-akọsị ya mana nwee ndidi na nwanne gị ahụ mana ịnọ nwanne gị ahụ mana gị n'ime na ịnọ iji wee maa atụ o nwere ebe ihe a chọrọ ịkọrọ gị mere na one family alụ ha ụmụ nwaanyị na-abụ maọbụ ịtọ n'ime ebe ahụ ọbụna ndị nke ọzọ abịanapụta ofu onye jee obodo oyibo n'ime ha na ofu nwa nwaanyị nke ọzọ ebe jee obodo oyibo n'ime ha na n'ime obodo oyibo ahụ ha bịara jee omitie ọ bụ n'obodo oyibo bịa kpọrọ nwanne ya kwa ya nke nne mụrụ ya na ya ha adị bụọ bịakwa pụọ nke ahụ ejekwa meekwu ofuma bịakwa kpọrọkwa nwanne ya ọzọkwa nke nna nke amụkwara ya na ya n'afọ ndị nke ọzọ na-ebido tamube ọ dịka a ga-asị na ọha nyere ego ojiji obodo oyibo ana m achọ ịkọwara gị maka na mgbe ụfọdụ asị na ọ na-ebutesi okwu ka i wee fụ na onye dị wuked onye dị good mere gịnị dị good den mgbosa atanyị kwa n'ọkwa imirikiti ndị mmadụ na-emetakwa ihe mmadụ ji adịkwa wuked ngwangakwa ntị nwanne ya nke eto ejekwa abịakwa kpọrọkwa lasbọọlụ ha kwa ofu obodo oyibo a efu na ka nne ha na mụ ha nọchazi ebe a na-eme ofuma na that same family ndị family ndị ọzọ a na-akpọ ha na ha dị very wicked na ha na-akpa na nne ha sọsọ na ha na-eme nke a na ha bụ ndị obi ọjọọ mana ịmara plan na onye na-eme ihe na-eme ka o si wee ya chọọ na ka o si kwe ya omume ọ kpọrọ ụlọ asị maka ọka na-enyere ụlọ aka ego niile aka bụ na the same family ikwu egwu egwuchakwa ịka ya azọkwa ụkwụ n'elu ego a gịnị ka ị na-ekwuru oke okwu o wee lu ka o lolu tọn ndị ini
ha nwa abịakwa ndị se ha nwa akwa maka na gịnị mee na ha akwụlugo n'ụkwụ ha yes now ha ebidokwa jekwa kpọrọmakwazie n'ime ndị ini then ndị niile ha kwuchiri okwu ọjọọ ejekwa kpọrọsọwakwa ụmụ ha kpọfemekwa ụmụ ha emewekwa ofuma okwu ọjọọ ahụ onye ha kwu onye emedi ya aṅa ọkwa ịghọtara gị mana ihe mmụta dị na ya abụ na ndị ini akpachala solve all their problems ha nwere wee bụkwa fesi ụmụnne ha na nna ji ya na ha kpatara na ịbịa na the family ebe niile ihe jide obodo oyibo adịzie ka aja ọ mekwara ọzọkwa ka i wee funye dị iche na 1 na 1 million 5 family nke ọzọ ka ofu onye alụkwara ha ebu otu a ịmana most of times a na-ekwu na ebe anụ ụmụ nwaanyị na-abụ na ịtọ na okwu na-adịkarị ya ka ị na-ama ihe bụ okwu na ihe a kịta ọ na onye a jiri obodo oyibo kpọrọ onye nne ji ya na ya na-abụ ọ bụ okwu ka ọ bụ onye ọ bụ okwu ọ jiri obodo oyibo kpọrọsị ụmụnne nke nne mụrụ ya na ya n'afọ onye ọ bụ kesi ọ bụrụ okwu ka ọ bụ mana na famili nke ọzọ ejekwa kpọpụ ofu onye obodo oyibo ofu onye ahụ eje obodo oyibo lachighata jekwazie n'afọ mma ndị nke ọzọ jekwa kpọrọkwa ofu onye n'ime ya jekwa pụọ ha na-aba na-eme ofuma ama mekọtara dị ya onye nke ni abịara kpụrụzie las efilzie na ya kara butezie ego chefuzie onye eni kpọtara ya na bịa bụ nọ na yoga ego ọfụzi ọkparịbazie ya n'ime ụlọ ebe a why na nna mụrụ fancha niile ewere amara mere gị hapụ imere nwanne ya n'afọ megodiere gị nwa ka unu wee nwee ike pụta so that ị na-ekwu okwu dị na saịdị nke unu ka ya na-asọ ọfụkwa ihe dị na saịdị nke ya emeziri gị ya ọ bụrụ arụ ka ị wee na-aghọta ihe bụ okwu na onye nwere ajọ obi emere gịnị enweghị ajọ obi o debezi arụ na ọkara onye a nwe ego na ọkara bute ego n'obodo oyibo onye kpụrụ gị jee ebe ị na-agba ọkada ka a kpụrụ gị wee ihe na-achịkọta ebe a bụ o nwere okwu a na-agbagasị ụkwụ ebe a ka i wee na-ama ọ nwekwuru ụfọdụ ndị nọkwa na abroad taa ọ mmadụ struggle so much ime ka isi ọ na ebe ahụ n'ịnọ ya even n'ịmara 5,000 naira na ala ahụ onye chọrọ ije obodo oyibo ije 5,000 ọ naghị ije mara ozi na onye nwetara 5,000 agha karị na agha ije kara wee mere gị ihe ọma karịa ndị agha buru ụzọ wee gbaa mbọ ka ije maka na o sevụrụ akụkọ gị na ha na-abụ maka onye wetara ya ị gara ozi ọma ugwu iji ogukuo gị mana taa ichefuru onye ahụ wetara 5,000 ide ekwute ya na ndị nyere gị aka na iwe jee obodo oyibo ide ekwute ya imirikiti na obodo oyibo chezọ ndị họzụrụnụ ha wee gbagota n'ebe ahụ anyị ga-ekwu okwu dị iche iche ihe anụwa bụ okwu ndụmọdụ na okwu ịwa anya na okwu ịkpa aka na okwu ịrụ mmadụ aka na okwu ịkpakwa ọchị ma ọ bụrụ na ị chọrọ ịmụta ihe ị ga-esi ebe a gaa faa anya ji seti ya otu a na-ekwugazie dị iche iche bụ ịbịa wepụta taịm na-ege ị ga-ebịa ga-egegegegesia ị ga-enwerịrị nke ị ga-amụta n'ime ya obodo oyibo ị nọ onye nyere gị aka o nwere oriri ọ na-erite n'aka gị gwa na ihe dịrị gị mma gị maka njụ nke a maka na ama m na onwe ndị nyesịrị aka ndị mmadụ aka ha pụọ akwụkwọ egụrụ taa akwụkwọ egụrụ na-ewu ewu na egụrụ na-ewu ebe niile na Naịjirịa ị chetara ndị nyere gị aka n'akwụkwọ ahụ egụ ị chetara ndị ahụ nyesịrị gị aka n'ahụ ị chetara ndị ahụ papa gị na-eje ebite ego mgbe ahụ ka ọ na ịma na onye ahụ papa gị na-eje ebite ego mgbe ahụ na biya na onye ahụ sụrụ nye aka akwụkwọ azụọ gị n'akwụkwọ ivi ndụ na papa gị na-emechakwa akwụ ụgwọ ahụ mana ibitegodi ebite adịrị isi mgbe ikpetakwana iwuru ebibe adịrị isi mana ị mana na-eje ebite ego dị a na-akwụrụ school fees kedu ihe imegoro that family kịta ịnọ mma gbagodu m ihe imegoro ha na na uncle me is bad uncle my uncle is wicked my uncle you are the next wicked uncle you ngwa bụ another uncle ọzọ nwekwa gịnị dịkwa bad na ihe ka ọsọrọ gị na uncle gị ji enwe okwu bụ na mgbe uncle gị a bịara na-azụ ụnụ mgbe obi Lagos na-enye aka after ka papa ụnụ nwụsị ọ na-azụ ụnụ na-enye aka ị na-arụ ọrụ skuul onye ga-egi gbanwanye nye ga-egi mee nka na-enye gị mgba ịghọta anya na ego mana mgbe ahụ ọ dịgo oke mkpa ndị ụnụ enwere ya and ya dad ya dịrọ ụfọdụ ka dịmanụ zụbara nyetụrụ aka n'oge enye nwere aka nyetụgodi aka olu ka itopụta iche zọọ ya ihe nne gị gbakọbara gị bụ na o ji wee jekwa ya ụzọ n'ala ụnụ nne gị eweta keesi nye gị ihe tie ọnkụl ahụ gọzie bad ọnkụl ọ na-edisọbụ mmanya mana mama gị ahụ enyere aka chọrọ ka ọ chụọ dị ọnkụl n'ụsọ ka ide nwere ihe i mere dị ọnkụl o kretere gị na dị ọnkụl enmity
It is that uncle is bad. Uncle is bad. Why na uncle ahụ feels bad? Ebe ọ bụ na o chetachi ihe ni o mere unu. Mana ugbu a onwezi ya na-ajụ esi ya. Uncle ahụ na na-akwọ ya. Mana ụmụ ndị onyochara aka ga-enye nwa aka. Because nne gị agbago gị not bad. Ikweta nke nne gị kwuru for that reason. Ebe ahụ ka ịkwụ. Ọkwa ya bụ na uncle is bad. Uncle is bad na. Ọ gara bụ na ichetelu ka uncle ahụ si wee nyelu gị aka mgbe a wee na-eje closer to that uncle na-emere ihe ị kwesịrị imeri ya na-elekọta ya otu o si elekọta gị mgbe nna gị nwụ okwụrụ ka unu nwụọ ọ bụrụ na unu si otu a na-eme ya uncle a ọ ga-adịdị bad ahụ ịfụrụ na ọ gị mere uncle a ji dị bad nke na nne gị ọ gbago ụkwụ laa obodo oyibo ọ batabụ isi traza dịsị ụkwụ ka ọkụkọ mana nwoke ya na-amụ nwa ha anọ nwa ya ọnkụlụ a ga-erisi uru ụmụaka ahụ ojikwa pịa ekwe isusu ebe a ya na nwoke ahụ eriri ọchọgwụ ka nwanne nke nwoke ahụ erikwe so ihe a ji ekwusi okwu dị iche iche abụ ọ bụrụ na ijisi ụmụ ụgwọ a go and settle ọma okwu ọjọọ gwara big man jee yọọ ya gbaghara gị ndị Igbo abatago inyere Igbo aka ndị Igbo ekwetagokwe ndị Igbo nwere ego ekwetago no problem mana ya asị anyị ọbụ unu buru aja agwa juru unu ahụ wepụsịsị ndị aja agwa ka anyị gaa n'iru si wepụsị aja agwa niile a ka anyị gaa n'iru o nwere onye ga-ala ike ọ na-etinye ego n'ihe ọdishọn onye ahụ na-etinye ego n'ihe eji akpọ ego ahụ a na-etinye ihe ha ekwetago a ga-akụziri unu ka esi azụ ọkụkọ ka esi azụ ewu ka esi eme ụmụ ihe ndị a efu ihe ị ga-emenwu bụ na under 2 years ọ bụrụ ọsọ ego Igbo bịara ị mara onye aja ọkụkọ awabe ama na ọkụkọ ọcha na-eru 5,000 aja ọkụkọ ọcha ji awabeghị ị gaghị ama na ọkụkọ ọcha garara ọnụ ọkụkọ Igbo kwa nwere anya iji afụ ya mana mgbe awaghị ya na aja sị gị ji egote ọkụkọ Igbo iru oke ịnụ price ya n'ahịa otu ahịa na-abụ ọkụkọ Igbo ọ nọkwa na 3,000 ị were mara na onye nwere ya ebe 1,000 pieces ebe ekpoghiri ya ị mara ego ọnọdụ gị ka o nwere mgbe ya 335 times na ọ bụrụ ndị dị ọkụkọ ọcha nọ n'ime ya price ya agbago otu ya ka ọ dị n'ewu mbi ọbụla bụ mbi ọcha price ya na-adị iche and ile anya kịta ọ bụ na ilepụrụ anya kịta ịfụ na ndị be anyị abakwala n'ihe omenala Igbo lachigatawakwa azụ iwee fụ na ụmụ ewu na ihe na-egbu gị bụ ọgwụ ka i wee bịa nwee ike chọọ ebe ị ga-egoro property n'ime ịkpasaa ya ka i were emebe ihe a na-agwa gị ọ na-abụ ịbata obodo oyibo ife ihe iri ọ bụrụ na n'ala Igbo ka ị nwegodi anụ otu a na-akwụsị anụ nnama you can supply ya ewu anya na-erite ego ihe azụnwu nnama n'ime ya ihe na-agwa gị pịọ ọ bụrụ na uche gị na-adị ya ịba n'ahịa dị iche iche oge mbụ ebe a na-esi ụmụ ya ọgwụ spiritual sịrị ya na-ejesi ụmụ ya eji emesi ihe omenala ebe a na-eri ya mbụ na-epe mpe n'ime ahịa mkpụrụ obe one mana ị na-anya kịta a na-eri ya ebe niile a na-erezi ya na street otu esi ere pịọpụta ọ dịzi everywhere ha emegidere nwe dị ya market ịbịa n'ahịa niile a na-azụ ya n'ime ha niile a na-azụ ya n'ọgbọgwụ a na-azụ ya n'ọgbọ tusu a na-azụ ya n'ọgbọ plastik ebe niile ịbata na streeti ịmaga ebe ihe egota ihe niile ahụ ngwongwo eji eme ihe omenala Igbo eji alachigatakwa azụ n'Igbo ọzọkwa ihe ndị a niile apụtara akakwakwa again ile anya fana shop ya dịgo quantity ọ bụkwa na ịmara ịma anya ya na ya azụba ahịa ịzụwakwa ahịa maka na ọ ya bụkwa current so ihe bere ebe a bụ anyị na-emetụrụ ụlọ aka na ndụmọdụ a na-awụ ụlọ ya n'ọnọdụ azụmahịa a na-agbakwa ụnụ maka ọganiru jọsọ ihe anyị na-ebe a nata ata bụ ihe a na-akpụ ya bụ ọganiru ndị Igbo tigwogbo ya iyi anụ ihe dị iche iche mana ihe mara nke ọbụla ịnụ ga-enwe ihe ọ ga-agwarịrị gị nke ọbụla ịnụ ifuru ka anyị si weje gị aka di ya maka na iwere ego bido ịzụ ewu Igbo na ọkụkọ Igbo ọma nri gị nnukwu ego mana ọ ga-enye gị nnukwu ego ibido ịzụ ewu Igbo na ọkụkọ Igbo ọma nri gị nnukwu ego ma ọ ga-enye gị nnukwu ego ị nwere ha ngwuru ebe ha bi ebi ha na-enugharị ebe a ọ ga-emesịa anụ ni anya mara afụzi ya maka na adụ akara na onye ọbụla na n'ụdị ya so onye Igbo bụ onye biznesman onye Igbo gwara anya tiibe anya n'ihe gbasara fam ọkụkọ Igbo ehi Igbo unu nwere ego ya unu ewere ego emepe ebe a na-enwuru maka ehi Igbo abịa ebe a fụ ebe ehi Igbo ju ha na-arapụ ọtụ na-amụ nwa ehi ya na-abawanye ọkwa ya na-aghọta ehi ya na-abawanye ị na-eme ihe eji ọ dị mụ egbere ekwo ntiti ha na-eme itinye ọkụ ọ bụrụ ị gara ihe a na-ekwu ube ekwu okwu bara uru kwuo nke maka ọ na-aba atụọ nwaanyị n'ọkpa obi agwa ya na ihe
ị gara asị ana mgbanye ka ọ ka isi so ana mgbanye kwe ọ bụrụ ọzọ dị na-alụ pọtụ na mgbanye ana amụbawanye na nkịtị ọsọ Igbo ka o zuo ezuo onye meghiri mụ na ị ga-agwa ya na fa ga-alụ ịghọta mana ife na ebe ahụ ikpori ehi a n'ime ebe ahụ ikpori ehi a a ga na-ekpote nwunye a ga na-enye ehi niile ahụ ehi a ga-achọ ịkpọ hapụ apụ akpọrọ hapụ apụọ ehi anyị enwe ka isi eme na omenala obodo anyị Igbo enwe ka Igbo anachighata n'ihe ha nwe na ọ mara ikwu ha na Igbo nachigatawa onye ọbụla bụrụcha dibịa onye ọbụla Igbo wecha ọbụla ọkụ na-efesasị ebe niile ọ bụrụ ya ka a na-ekwu okwu efesasị ọbụla ọkụ o nwere ebe ị kọrọ ugbo jegodo ka ugbo agwa gị asụkwa na nke ya na-eme abụrụ ya mana ọ na-abụ gbaragbara na ụdị ka ọ gbaragbara fee ofe ọ dịka ọ na-achọ ebe ara mụwa afụ ya n'oge si ka m kwukwe ọ bụrụ sọ ebe a ka ekwu si gbugbu ugbo onye ọbụla gosibe ebe Fabian dị na-eti ya na Facebook ebe igburu ugbo ka anyị fịa ka egosiri o nwere ihe imenwu naanị agụụ ka a ga-eji wee kpanye mmadụ naanị agụrụ ịwọchi ụwa na ebe ụwa na-eje efe na akara sisi na-ekwu okwu ya eweta gị ọ dịgo na ya dị imirikite ewemielarị maka na ị nwere ọpshọn igbu ihe ewu ya lasị ga-abụ ịbịara n'ebe a ga-agwa gị na ọgwụ mgbochi na ọ bụrụ na ịgba ya n'ihe ejekwa obodo oyibo icheki ya kọntaktị gị na ndị ọcha ife niile dere ka ịgba ka ije and ịgba ha na ịgbaala ọ bụrụ ga-etiriri gị ya na ihe agba ya na ihe esi Anambra banye Delta icheki ya n'ime property na Delta and ịgba Anambra ịgba emere gịnị ịgbakwala iji iwe ego na bank asị na-ada abata nọọsụ ọsọ ndị gbara ya n'iji kaadị bụ ihe ga-abịa iwe ego and you need money na ihe achọkwa m egbo ya ahụ fonu ga-arị ngịkwa ọ bụrụkwa gị na-eji biznes a ka ezi na-emezi na taa na ahịa bịa agba ya and ịgba imere gịnị ọga na ihe abịa ụka ma ọ bụ na ịgba ya n'iwu gọọmenti debe adị mana sị onye ezigbo onye ụka ịbụ itido iru ebe a ihe eme mgbe nyicha igbe mara idu akara nke obe ọbara Jizọs kpuchie anyị gbaa and ịgba imere gịnị ịgbakwala nwa gị kwụsị ịgụ akwụkwọ agba ya ụra gụba mana bụ ihe mbibi a bịa zukọtachazi ya Chukwu ewee sụ ụwa akwụ mana ya na-arịọ Chukwu uwe ebere ya Chineke ya mere anyị ebere Chineke anyị na-arịọ ka ichekwara anyị n'Igbo Chineke anyị na-achọ ka arịọ ka iwepụrụ anyị osema Chineke anyị na-arịọ ka iwepụrụ anyị na ndọkasị arụ biko chekwara anyị n'Igbo na odozi anyị anya biko nye anyị ikikere nye anyị amamihe anyị ga-eji eso ọnọdụ a Chukwu biko chekwaba anyị Igbo ọ bịara ka o megide Igbo ala Igbo megide onye ahụ ọ bịara ka o megide ya n'Igbo ala Igbo megide onye ahụ ọ bịara imegide Igbo ala Igbo megide onye ahụ Chukwu oke abịa ma chebe anyị Chukwu oke abịa ma dube anyị Chukwu oke abịa ma dube ndị gị chekwa ụmụ Igbo nọ n'ụzọ ije chekwa ndị na-abata abata atụmatụ onye ire agaghị adị ire tụso ngozi gị ka anyị na-arịọ dịka igozigoro Igbo ekwetago na ha ya anatazi ka ha bịa lebe ụmụnne ha anya Chineke tie mmụọ nwanne ka ọ bụrụ mmụọ nwanne wepụrụ ha mmụọ sama mmụọ oke ntakasị anya na mmụọ iwe nọ mmụọ onye na-enye enye na-achọ ka onye na-enye ya enye were ihe niile o nwere nye ya ma gbarazie aka wepụ mmụọ dị otu a n'ime ndị mmadụ ya wee nye aka na onye ga-enye gị enye ga-enye gị ole oyi enye nwugo ọ bụrụ gị ya gbuo onye ahụ ole oge enye gị Chukwu biko wepụ mmụọ dị otu a na na-ebute mmụọ ekwuru na mmụọ anya ụfụ wee na-asị nwa Chukwu malitere ọma ya bana n'ọrụ ọma n'ime anyị na NTI NTI ihe ọma bụ ihe ga-esi n'ime ya pụta ihe ọma ga-esi na NTI ya wee pụta anyị na-erikwu n'ala n'isi Igbo ji ise anyị ihe ọma ga-esikwa n'Igbo ji ise ya wee pụta ihe ọma esikwa n'ime ya wee pụta already ihe ọma ga-apụtakwu mmụọ na mmụọ anyị yọrọ n'isi ụmụnne anyị n'ebe a onye ọbụla ọ na-akpa na ego Chukwu nye ego onye ọkpara na-akpa na nwa nye ya nwa onye a na-akpa na arụ ike weta arụ ike nye onye ọkwa na onye ọ na-akpa na udo n'udo si akpa onye anyị na-arị ya n'ala Igbo a aka anyị bidoro Chukwu doo ka i were ya chekwaba ndị Igbo ma gbuoro anyị mkpa anyị n'udo n'udo anyị yọkwana ihe akwụta n'otu a ka ọ ya dị maka na Chukwu bụ ndị ichie anyị fụrụ anyị ịfụ nna gị nwanne mụrụ ego ndị ichie anyị were ikwu na ọganiru anyị ga-abụ osimiri anyị yọrọ nwe kwetara ntu a ka ọ ga-adị ọ bụ ikwu ohi na ọ bụ ọfọ azụ aka nwata bụ ọfụ ya ya gbalụ na mmụọ ozugbo dị ya mere ka anyị rie nri